Hi everyone, good morning, good afternoon, and of course, a very good evening wherever you might be joining from. Some of you might and some of you might be wondering why if this is a crucial broadcast at this time. Oh, with them too much. For the past 2 days, I am now Mazi Nnamdi Kanu. And therefore, I'm clip where in the northern part of Nigeria, where state government, maybe sent by federal government to negotiate with a terrorist. And all that. And I do not matter on Igbo. And I do Igbo politicians, Governor Peter Ndebisi, Governor Hope Ozodimma, Governor Ogbonnia Francis Nweforo, Governor Alex Oti, and of course, Governor of remaining Anambra Governor Charles Chukwuma Soludo. I saw a news, Governor Oti assuring the people of Abia State and of course, Igbo tribe that is going to ensure that Mazi Nnamdi Kanu is released. But then, where do we go from here? A lot of things are man. So today, if you comparable, Ndi Igbo nwere ego before na Ndi Igbo nwere ego now. Today, we have a lot of Instagram billionaires na Igbo. And a lot of Igbo people they inconsequential na Igbo. When you find na Igbo basalofa, Emeka tamose. Eboli na ana agbani na Igbo. Onye kidnap nwanne ya na Igbo gbuo, o si na ọ na-egbu ya for Biafra. Ije n'Imo State ma Anambra ma some part of Enugu Abia. Mmadụ kpọrọ nwanne ya gbagbuo ya na live video. Ijuo ya okpuru Biafra, sị gị na ọ na-achọ ka Biafra nwere onwe fa. I went na see why not Ndi Igbo Ndi Igbo jibiri? Why not EJ for release of Nnamdi Kanu under whatever circumstance? Obu na mmadụ gbagbuzie nwanne ya n'Imo State, ma na Anambra, ma na Enugu, ma na Abia, ma na Ebonyi. Ka ịmalụ n'ife kpatara ya. Because all those nuisance make people ada anata befa onye nke ifuru okpu Biafra. Aya maazị nke bụ onye Obi Igwe kwuru na ekwusi ụwa aya amaghị onye bụ onye ọ gbajugo dọlụ. Enwere oge etikatara egwu Oliver de Coco tube igwe ndezi n'ifite afa. Ọgbọghị igwe ozuo ome osi nwata sika nne ya osi na nwata furu ebune gbagba ọsọ fụzi agụ n'ụzọ ọ ga-eme gịnị? Ọgbọghị igwe ozuo ome igwe Michael Ebo igwe tehete ọ na-etu ya afa nna-ajụ ka onye bụ igwe Michael Ebo asị na one of the strongest igwe na Igbo. No ndị bụ okwu sie ike. Oge ahụ bụ n'oge ndị politicians na-adara igwe na ana. Oyi a na-eme igwe gọvanọ kịta. Can you imagine na ana Igbo gọvanọ na-editamine onye ga-abụ igwe? Ọrụ arụ ka ọ bụ. Before bụ no, even gọvanọ na ndị Yoruba kịta pụta ọ dara igwe na ana. Asị even na Olu of Warri, gọvanọ bịa dara ya na ana. Ka ebe ị ga-eje na ana Yoruba ma Hausa, if hierarchy or monarch, governor happy Darianana. Oh na Igbo, only an Igbo amona geno, ka governor, na-enye Igwe certificate. Or kwuo Igwe 100,000 at the end of the month. Who does that? Enwe egwu oke Jakota na-ege. Onwe onye ọ kpọrọ Awoko, one of Nzam. Ọ na-etu Igwe ndị Nzam afa. See that you are what you listen to. If you na-ege ka Igbo. Msinde mmadụ ka onye ba Awoko, one of Nzam. Asuna a very strong Igwe ka ọ bụ. No Igwe na-ada anụ ife. No nonsense Igwe. No Igwe na-ama mfu mmiri. Were nni na-enye ndị ọzọ. Ana-ajụ ka ife na-eme na Igbo. Igbo nwere ndị nwere ego. Amam na amam onye bụ Zenko. Amam na amam onye bụ Panteka. Amam na abụ m Obi Kubana. Amam na abụ amam Flavor. Amam na amam Kubana Prime Minister. Amam Kubana White Lion. Ama ka onye ma amara all of them. Baba ha niile afa.
Mmadụ niile no katago one day gba plane ja Abuja seek audience presidency. Singa biko Nnamdi Kanu si kponye fia na enwezie ife mere ọzọ si hold you responsible. May his soul rest in peace. Senator Ifeanyi Uba, I watch him video ebe Ifeanyi Uba je na Abuja. Now your federal government. Si kponye Nnamdi Kanu na enwe ife me si hold you responsible as a serving senator, Federal Republic of Nigeria. Why you just materialize of no say Ifeanyi Uba ga? Governor Enugu agaro, Senator Enugu agaro, Senator Sima agaro, nke Abia agaro, Governor Ebonyi agaro, Senator Ebonyi agaro. Ikemba Chukwu Emeka Odumegwu Ojukwu. The only man bụ Ikemba na Igbo. Ọnụrụ ọgụ with Nigeria. On Ivory Coast. Ọnọkata na Ivory Coast. Oge Shagari bụ president. Vice President ya ba Alex Ekwueme. Ndị Igbo nwere ego. Ma ndị Igbo so n'ihe a na-eme. Someone like Mike Ajegbo, MST. Someone like Chubo Kadigbo. Somebody like Jimmy Ifeanyi Chukwu Nwobodo. Somebody like if Dan Obajaka is Chukwu Transport. Somebody like Kennedy Chukwu. Nda niile ma Governor Anambra State. Someone like Kemafia, Odera, Governor Odera of Anambra State. Akoba Alex Ekwueme ono. Asi ayere megbuo ya na ọ ga-abụ vice president. Nwanne ya nwoke. Non Ivory Coast, non SI. Oge ahụ two states ka enwe na Igbo, Anambra na Imo. Enwere Enugu, enwere Ebonyi, enwere Abia. Oye ka Oliver Ikoku ji akụ egwu si na ọ bụ onye Nigeria. Na ọ bụ onye Biafra, na ọ bụ onye Igbo. Na ọ bụghị onye mbịara. Na ọ bụ na ọ bụrụ onye Anambra na onye Imo ka ọ bụ. Asị Alex Ekwueme yere megbuo ya nwoke oko. Na ọ si ya as vice president in Nigeria. Ojukwu abatọrọ. Na ndị Igbo ama forgive ya. Alex Ekwueme started negotiation ndị Igbo bute ego abịa together. They went to Shagari si ya biko nwa ha nọ na Ivory Coast na achọ ka ọ bata. Oge aka Oliver Ikoku kụrụ egwu. Onwe egwu ọkụ nnata Ojukwu. Ọ sị na onye nwanne ya nọ n'ụzọ na ụra ada atụ ya. N'ife oriri ada agụ ya. Na-eme nwata ka emere ibi ya obi dị ya mma. Ọ sị ndị niile na-achị Nigeria na ọnụ m ekene unu. Chukwu gọzie unu niile. Ọ maka ndị na-achị Biafra bụ everyday na-akparị president. Ịkparịgo president for 2-3 years enwere ife ịkparịta ya. Ọ uche ka eji eme ife. A sị na uche bụ nkata. Oliver Ikoku je na studio si ndị na-achị Nigeria. Ma ndị radio Nigeria. Ma ndị television authority. Ma federal government of Nigeria. Ọ sị na onu ya ekene unu. Mana onye nwanne ya nọ n'ụzọ na ihe oriri adagụ ya na ihe ọnwụnwa adagụ ya. Ọ sị ha na-eme nwata ka emere ibi ya na obi ga-adị ya mma. Eji eme iri ji ndị Igbo ndị abụdụ ndị Igbo nọ ndị ihe ala na Lagos. Sọsọ men mfo die je Abuja yo Tinubu biko a ga-ayọta ya. Most of these guys na Sheyi Tinubu na aṅụ mmanya every day. Oge ọbụla unu meet Sheyi Tinubu, unu ṅụọ mmanya, mee TikTok, mee Instagram. Unu enwere ike isi Sheyi Tinubu ya biko. Na unu adazi be nna unu. Enwe miscreant. Ndị unu fụ na agbụgbụ mmadụ n'Imo steeti. Ndị a bụrụ ndị Biafra. Ndị a chọrọ ka Biafra bịa. Ndị a bụ ndị na-eteke opportunity of the insecurity. Kpụrụ ogbu Biafra na-agbagbu ụmụnne fa. Ị chọọ ka Biafra bịa, ị na-egbu ndị ga-abụ Biafra. Biafra bịa, ị ga-abụzi so gị bụ Biafra. I don't get it. So ndị uli na Azia na ịgba ndị uli Azia na Ọkịja. Ime nwe statement ime some people what I hear ya. Asị m na ndị Igbo nwere ego anọ n'obodo Igbo ha nọ na Lagos. Asị na Mazi Nnamdi Kanu na-enwe organ failure. Na ọ na-enwe organ issues. Anyị ka na-aga afịa. Anyị ka na-azụ afịa. Anọ m oge Buhari na-achị Nigeria.
Asina Buhari declared Tompolo wanted. From he declared Tompolo wanted to end the Tompolo contract. Emma, why? On when that upon the Bamaturu, or the Kabaka Tompolo si. I say no, a Kabia Bamoto wejebe. They are bigger than federal government. Kemaka Sunday Igbo ebono. Sunday Igbo the free. Name enjoy federal wealth. Mmadụ dịka e-money bụ onye Igbo. Achọrọ m ka unu na-ede afa ndị a na comment section ka nna akpọfa. Mmadụ dịka Emmanuel Emerike bụ onye Igbo. Mmadụ dịka Emmanuel Mikel Obi bụ onye Igbo. Mmadụ dịka bụkwa Ngozi Eze kwesịrị bụ onye Igbo. Mmadụ dịka Madueke bụ onye Igbo nke nwunye ya serve as minister before. Gụbanụ ndị Igbo gbasiri ike unu ma. Ama m oge Chukwu kemafia Chukwu Emeka Ezife je na Abuja ba akwa sikponye ya Nnamdi Kanu osu ya so bịa kponyere ya. Ama m oge former aviation minister kemafia let me remember his name on last year. Mbazuru ike amaechi je na Abuja na ebe akwa si federal government ya bụ last wish ya. No bụ na akpọnye ya Nnamdi Kanu, he can now die in peace. Akpọnyere ya. Ude ego ndị Igbo nọ na Lagos nwere ebe ndị Igbo nọ n'ụwa ọzọ nwere. Go to New York, quote me. Onye ọbụla no everyday akpọpụta Nnamdi Kanu with the same attire. Emecha ya akaja, akpọbi ya, agwa anyị na onye ọbụla nobody is interested in the case. Mana the same government na Nigeria but are criminals. In fact, the criminals to cap it up, they came with their arms and ammunition. All of them came. Bure when they negotiate. Bure go binefa. Onye na ebu mmadu. No we identify as a terrorist in ebu mmadu. Ate ese na ugbo bụ onye Igbo. Oburu gọvanọ na ebughari ego. Ndị eze enwe na Igbo kita yere megbu unu niile. Unu niile bụ gọvanọ nyere unu certificate. Ọ bụ eziokwu. Ikwu ọkpaka m Soludo nara gị certificate. Ikwu ọkpaka m Peter Mba nara gị certificate. Ikwu ọkpaka m Hope Uzodimma nara gị certificate. Igwu ndị Igbo enwe na Igbo yere megbu unu niile. 5 Southeastern governors. Shame on all of you. Unu abụrụ men. You value your seat as a governor more than the right thing to do. Jege Nneto Ojukwu. Oiko Oliver Liko Kwejebu #1. Sunday Akanete. Nwoke ezinifite. Mbasi nna agbofe ezinifite na roundabout febe akpụrụ ya obugu ita. Anya mmiri gba mụ n'anya. Asị na mmadụ ka eji amara obodo. Asị na mmadụ bụ adreesị obodo. Asị gị obi na ihe egbu obi kubana. Asị gị nwata na ya eze e-money. Joe Zaza. Ka ebe ndị niile anọ. Sebe a na-afunu bebe a na-aṅụ mmanya. Asị na a na-aṅụ mmanya a na-eme party na Ibiza unu niile jee. Mana unu enwere ike ịchata private jet unu ji aṅụ mmanya. Jee na Abuja. Si gọọmenti biko mmadụ onye gwara unu kparịa mmadụ. Obviously enwe ndị nọ na-akparị federal government for many years. Mkparị niile enwere dividend. Unu jee yo biko. Ọkwa chief priest je full deputy vice president. Sekpuru ana. Amami ihe ọ na-agwa ya. Chief priest enwere ike iyo VP Shetima si ya biko. Na Nnamdi Kanu nwanne ya ka ike a ga-esi mee ya. Ndị Igbo yere megbukwu unu. Ma senator. In fact, ma Ateze, ana m akpọ ma Ateze n'ugbo. Ateze is an elder statesman. Oge ọbụla ifuru Ateze, ya ga na-agwa gị bụ onye Babangida si mee ya bụ billionaire. Ateze n'ugbo. Prince Ateze n'ugbo. Prince Ibechukwu. Ima people amara fire. Prince Ato Ibechukwu. Ozi Igbo ndụ. Ka ife a gara eme n'ụwa hapụ na anyị Igbo hapụ ịkpa Ateze. And Ateze wee prince.
nwanne ya nwoke bụ Igwe. Ndị Igwe nọ n'ala Igbo from Ebonyi to Enugu to Anambra to Abia to Imo ihere megbu unu niile. Ọ bụrụ na Igbo bụ Igwe n'ala Igbo ihere megbuo gị. Ụdị ife ama mme na Niger Delta. Ọkwa Tompolo gbakọtara ike nyekata nsogbu egbu ihe okpu Igwe. Ọ ịbịa na teritori Tompolo ịbịa kpọrọ mmadụ. Ịbịa na teritori Asari Dokuba ịbịa kpọrọ mmadụ. Ka o jee na agbamatụrụ ebe onye na-azọ gọọmenti Tompolo ịbịa kpọrọ mmadụ. Nnamdi Kanu nọ na nga enenekata m onye anya mmiri ju m anya nsị ka m mee vidio akwụnwụrụ m ọtọ. Ndị Igbo shame on all of us. Na-edenu m afa ndị isi ukwu a n'ala Igbo. I want to call all of them, take all of them. Enwere onye a na-emere ebere onye nna ya enyi. Udego ụmụ Igbo nwere na Lagos. Ụmụ Igbo nọ na Lagos sọsọ ha jaa Abuja. Ha ga-enweta audience president. A ga-akpọrọ Nnamdi Kanu kponye ha. Whether with condition or no condition, I don't care. Kiyene kene mediya. Achọ m ka unu na-agba afa ha niile ka m na-mention ha. Oge ọbụla asịgo onye nke a Joe Wizaza, asịgo onye nke a E-Money, KC, B-Lord, Bitcoin Chief, all of them. Chikata m ihe ata asị ogene anyị ọbụzikwa ndị Igbo. A sị na okwu a na-asa anya dị ebe ọsịsọ. Ndị Igbo onye mere anyị ife a. I see you are what you listen to. Nenu de gwa na ego kita. Your boyfriend wanna suck my dick. All those rubbish. O ga na ego Ali Chukwuma. O nwe gwa Ali Chukwuma na ege. Anya mmiri juma anya. Everest Oguchi onye nkuzi. Headmaster call 1967 thereabout. Morocco Maduka. Ali Chukwuma. Celestine Ukwu. Okwe Bright Chimezie. Ihe masị gị n'obi mere ndị obodo onwere ka na good egwu a. Onye ọbụla na-achọ gọvanọ na-eto. 5 Southeastern governors are useless. Mụ na unu ga-ebido ọgọndọ ma ndị funny. For the fact in unu emere any attempt to release Mazi Nnamdi. Ihe onye ọbụla na-achọ bụ the election. Governor Peter Ndubisi Mba ije n'isi akịta re-election. Soludo re-election. Hope ụzọ dị mma na-achọ onye ọ na-etinye. Alex Oti agbanigon. Afọ statement ya. Ọ na-ekwe nkwa na Mazi Nnamdi Kanu ga-apụta. Na the conversation na abịrị ife a ga-agwa the public. Na ọ dịrọ good igwe public until ọ materialize ya, which is normal. Governor Ogbonni Nwifuru, shame on you. Nwanne gị nwoke Nnamdi Kanu nọ na prison. Oge ọbụla ndị Hausa na-akwagharị ya, akwapụ ya, akwapụta ya for how many years? Onye nwanne ya nọ n'ụzọ. Peace mass, mmadụ ka APC. Kemaka APC. Ị na-efe from Abuja to London. In Lagos to London. APC. Funny enough, when we fed across APC no, but ndị Igbo no bari ogo. Kemaka Costaris. Kemaka Innocent. Oge Innocent na GT Bank nwe okwu. Ọkwa ndị Igbo bịa n'isi. Ị na-azọ men without shame. Tony Elumelu, UBA. Tony Elumelu, shame on you as well, all of you. Valo Igbo, all of you, shame on you. It's a shame. Former governor of Enugu State, Ifeanyi Ugwuanyi. Former governor of Anambra State, Willie Obiano. Former governor of Abia State, T.O.G. Former governor of Ebonyi State, you know, also Niyane Eme. Umahi. Minister. Other works.
Ono ni ya na-eme. Every day, akpọrọ nwanne gị nwoke Nnamdi Kanu mee ya akaja. Na the same Nigeria, akpọrọ onye Awụsa nye egbe n'onu kpọpụta pinye ya egbe. Ha nọ n'iru Nigerian forces na-eke ego. Or the height of insult. A tribe and the greatest tribe in the world. A tribe everybody wants to associate with. Tribe nwe Chubo Kadibo. Tribe nwe Jimmy Fine Chukunwe Obodo. Tribe mutara ogbonna ya ọnụ. Science and technology. Tribe mulo sito siri nwa Osadebe. Tribe mulo Nnamdi Azikiwe. Tribe mulo Aguiyi Ironsi. Thomas Omonnakwe. Tribe mulo Nzọgwụ. Chukwuma Kaduna Nzọgwụ. Emmanuel Ifeajuna. Tribe mulo Chukwu Emeka Odumegwu Ojukwu. Tribe mu muta makanu Nwankwọ. Okocha bụ onye Delta. Ikwu asigide onye Delta. N'enu ihe eji ndị Igbo eme ebe niile. Enekata m ụdọ ego ndị Igbo nwe na Lagos ala na-agba m. Ije na Abuja. Akpọben Senator Rochas Okorocha. Rochas Okorocha. If you don't know, he's one of the 5 strongest Igbo men alive. Rochas Okorocha is comfortably living in Abuja. Mazi Nnamdi Kanu is in prison. Ima so onye kwuo onwuo. Onye kwuro onwuo. So, amamde etitata. Achọ m ikwu. Nkwuo nwuo, no problem. Nkwuo manwuro, no problem. But I want to reawaken our consciousness to what is going on now in Igbo. And we're a lot of barbarians. And we're a lot of snipers now in Igbo. Most especially in Imo State and Anambra. Onye gbagbuo nwanne ya. Osuno Biafra ka ọ na-azọ. Niyoja agbagbu nwanne ya bụ ka hapụrụ ya Nnamdi Kanu. All these things are criminals. All these people are rogues. I know yo. Sibiko. Sirapu kene Nnamdi Kanu. Kaima na ka enwe onye bu egbe nọlụ n'ime ọfịa. A tribe dị ka ndị Igbo. Ọ Igbo ka Nigeria ji biri ọ mere achọ ka enwe Biafra. Ọ Igbo ji Nigeria. Ọ ndị Igbo ga-enwe ụlọ na Sokoro, nwee na Maitama, nwee na Katampe, nwee na Katampe extension. Ọ ndị Igbo ga-enwe na Banana Island, nwee na Ikorodu. Ọ ndị Igbo ga-enwe ma na Kemafia, ebe asị na most expensive place na Lagos. Ikoyi. Mana enwere onye amam onye Awụsa ma onye Yoruba nwere ụlọ na Enugu State. None of them. Enwere ka m kwuo Enugu mafia mbi. Enwere onye Awụsa ma onye Yoruba nwere ụlọ Enugu na Enugu ambi. Mana ama m ndị Enugu nwere ụlọ na Maitama, nwee na Sokoro, nwee na Wuse 1, Wuse 2. Ebe ọbụla ekpọrọ afa ka ekwena ebe ha bi. Joey Zaza, E-Money, Cubana Prime Minister, Ijela Aguleri, Zenko. Onye nke a na-akpa asị na nwa richest Igbo man na Lagos, Panteka. Ife niile anọkọ. Instigator na PH. Man like Chico. Ke man Igbo enwero. Ọ na-eme mfunde Igbo, mfunde eze na Igbo kịta, ha na-afụ gọvanọ na-eme ka ewu. Ife Igwe, afụ gọvanọ, ọ na-eme ka idiot. Ọra anyị na-echi Igwe, gọvanọ na-echi Igwe. Gọvanọ go to hell. Enwere oge a na-enwe Igwe na-ara ụnata eze. Eze ọgbọkọ n'ọba. What are you telling me? Governor ego ne ka inwe. Igwe Nnewi. Nwa afọ Orizu na Nnewi. Ịnọkata ese na ebu wuli obi anọ. Igwe nwa afọ Orizu na-ekwu okwu. They don't boy you well. If Igwe of governor na-eme ka unukwu. Governor nye gị certificate. Ana Igbo emebigo. Any dey sanitize ana Igbo. Ọra na na-enye Igwe ọrịa.
Abumori Uboka. Enwega inwe central igwe na Amozam. Igwe anwụọ ebute politics there. Onye ọbụla kpuru okpu ahụ onye anwụọ. In fact, I mentioned afa gị na ị ga-abụ igwe Amozam no work nwụọ. Kaifo ana na-alụ ọlụ. Kita asking a governor in your mother keep this. Go to her, you and you have government nonsense. Imakwani igwe ka governor with power. Governor 8 years. Igwe for life. Hey! I make egwu. Oliver the Cock nebe. Ekene lumi igwe zuo me. Igwe zini ifita muru nne muru ya bụ Oliver. Na ị ga-adị. Oliver the Cock jere like 7 minutes to 1 man afa. Oso onye mfuru ebidi gbaba ọsọ. Ofuzi agụ n'ụzọ ga-eme gịnị? Oso zuo na igwe zini ifita odogwu. Ka ebe ndị igwe ana Igbo nọ. Nye mmiri ka ṅụọ. Bunch of idiots. Oh, mwa kwuru ya. Take the video to them. Bunch of animals. A full governor, who does that? Igwe na Igbo. If a man who rig election, a Kuroto chika aka idiot. Hey! Imana wo governor na Igbo, obo na obrogi ya egbu egbu gi atom na gbogbu ogi. Eze Sinachi. Afa mmadụ. Why are we where we are today? Nnamdi Kanu no na nga onye ogunu na anware mmanya. Asiku na anwu na mmanya. Do the right thing. Hey. Yeah, I remember someone like Chubo Kadibo. Obo na Chubo Kadibo yi ofoyi. Obodo nwekwe ndị eji malụfa. O ke eji so onye ọbụla mba ọbụla chekwe ndị eji malụfa echekwa. Obodo ọbụla chekwa ndị ike. Asị gbuo dike. Mana iyi ike mee achọwa nwa dike ya bịa. Ọbụna nwa dike anago. Ke ndị ga-anụ dị ọgụ. Ke ndị ga-anụ ọgụ. Chubo Kadigbo. Hey! Chukwu Emeka ọdụm egwu Ojukwu. Ihe emebigo. Mana ya dịba asị m onwe m that na ọ bụ na m ekwuru okwu a na mgbede a na mmadụ agbaghara onwe m. Ọnọdụ anyị na-ewute anyị n'obi. Ọ bụ na ọnọdụ ndị Igbo a na-ewute gị ọ na-ewute m. Enwere a lot of rascals, a lot of idiots, a lot of irresponsible men in power. And their concern now is how to go back to power. Akwa 2027 na-abịa. I gave me or they have very difficult. Eyirigo ma akwa nje anụ ọgụ. Eyigo ma akwa mmadụ ji anwụ. Ifuga bi igburu mmadụ omena fan na thank you for killing me. Oh, no now. People are suffering. Enwe more than 10 people no ogu na Enugu Angwa Fachelu for fundraising. Let me tell you one thing. Abia ma Abuja. Ndi Igbo no na Abuja seem that na Shetima, Vice President of Nigeria, be a Zenith Medical and Kidney Center Abuja. Be a clear bill in that Sani no there. Alone the following day, Governor of Bono State, Iana Wagi go to Zenith and verify. Oburo Fonye Guam, no ndi Igbo ni no dear Guam. As him na Governor of Bono State came to Zenith Medical and Kidney Center Abuja and clear bills of every Hausa man no there. Umu Igbo no there. Na si Chineke ko uso di nke ndị agha. Ke ihe echi ga-abụ. Amaghị m ihe ga-abụ. Ma ọ bụghị naanị ekpere. Chineke chebe nwa gị ya be abụ ụmụ Chineke na abụ ụmụ Igbo na abụ na Abuja. Hey! Esem na ndị Igbo bịanụ na Mandelas. Ama m na gaba na ụmụ aka ebe ndị Igbo kacha nwa ego na Lagos. Asị gị na Mandelas. Asị gị na Trade Fair.
asịgị na ọ na-aladịkpọ anama aka enwere afịa ndị Igbo nwere na Lagos enwere eze enwere area ndị Igbo bi na Lagos enwere eze enwere afịa ndị Igbo nwere na Lagos enwere Abuja enwere eze none of them is living up to na nke ndị Igbo a na-ewute m Igwe abụrụ ọnụ Igwe obodo Your Highness if local government chairman egwu na-atụ gị bịa ke abụ bịa ke afọ igwe general igwe ndị ụgbọ ọka before ke ebe this guy nọ ka afọ general igwe ndị ụgbọ ọka before igwe nata n'ogbu nwankwo agụ na amụzam abụ m onye ụhụ ọna anyị na village anyị na-ayọ driver na elube igwe kwa nwankwo agụ ọkụ ya gbata anyị n'ụlọ ka ife aka na bụ igwe nwankwo agụ ọkwa ji ihe bụ onye Igbo ọkụ ya Pismas bụ onye Igbo ọkụ ya APC bụ onye Igbo Ekene dị Chukwu bụ onye Igbo Ibe Eto bụ onye Igbo ịma na ndị jere okwu Ojukwu bụ ya mostly Igbo rich men dan Ụbaja ka Izichukwu transport Ekene dịrị Chukwu Hadrosi Peace Mass Governor asking APC go plan our business here is okay mana anyị nwa bụ ndị Igbo nwekwe anyị nwere right isi na ya ma mfe APC again for not supporting Igbo cause APC the rich enough Igbo every Igbo man azia APC nwe ike isi na APC ni APC 5 ga-esi London bata Abuja ma Lagos free ka ndị Igbo bịa blọk Aso Villa aya dabe n'ọgụ ọ bụ na mkparịa president Tinubu ma afụkwa n'ihe ọma n'ụwa ọ me mfu onye ka gat n'ụwa ndari aka metụ aka n'azụ a sị na nwata sọpụrụ okenye ndụ ya too ogologo ije si president you can imagine E-Money Obi Kubana ma Joey Zaza ma Airpeace ma Cosmas ma Coscharis ma Kemafia Ibe Eto chief priest instigator na PH onye ọbụla bata na Aso Villa pete edochie enwegoro onye ọzọ president ga-akwari ugwu kwanye pete edochie ugwu ọgadagide asị ya nna biko Mr. President ya biko ọgadagide tụọ anyị nụ ọ ga-atụ ya n'Igbo akọwara Tinubu na Yoruba onye idiri ịsụ na Hausa any day pet tụtụrụ inu na Hausa mana o mebi ọbụrụ pet inu na-atọ ụtọ n'onu ya n'onu onye asụrụ ya nna ya ukwu pet ma Emeka ọfọ nene Emeka ọfọ ihe niile anọ n'ala Igbo Nnamdi Kanu everyday na-akwagharị ya Chimaroke Nnamani ka dị ndụ ndị Enugu amara ife Chineke mere ọla Chimaroke Nnamani ana m enwewa regret ruo taa ebiro m n'Enugu oge Chimaroke Nnamani bụ gọvanọ and my like talk and do ọkwasị na verb is a doing word something like that Chimaroke Nnamani bụ onye osi onye adị ndụ ọdị osi onye anwụọ that is power for you Chimaroke Nnamani sị gị I am going to get you Nnamdi Kanu ọ ga-akpọta ya a man who never go back ma okwu enwere somebody like Chinyaka Ọha n'Enugu a Chinyaka Ọha ka position owebe n'obodo a ma federal pansec federal somebody like Everest Odengele ama m onye mana anọ m na ọ na-efe ego before amụọ m man na service helicopter onye amaguze n'Enugu enwe governor Peter Ndebisi Mba the only polished governor enwe n'ala Igbo now
A man that can deliver speech without paper or not toto. Kekwenebe action what is zero. Governor Peter and the same action zero. Or more than queer. Oh, Chineke come now to egwu. What a mother didn't do not to egwu. Until these rascals of governors and okay for unu got that cha. Agwa mburuburu. Agwa ike mama onyo atete no la revelation. No one ana for chukwu egbo amam onyo. Amam don represent. N'ike na buruburu. Mo gwa na ha ga-ada. Mpụta n'ụzọ ebe a mee video gwa na ha ga-ada. Ha niile da. Unu niile ga-ada. Jehova kusu niile nke nna ha ga-akpụ unu ọkụ. Ụmụ ogbenye na-ata afụfụ. Nna sị gị na onye bịa je gbagbu onye n'ọrụ onwe ya isi awayo sị gị na ọ na-achọ Biafra. Ọ dị ka ebe ndị Ukraine na-anụ ọgụ na onye Ukraine je gbagbu onye Ukraine sị na ọ na-achọ ka Ukraine nwere onwe ha. Inwetazie Ukraine ọsọ gị ga-anyị ya. The only remedy bụ onye kpọrọ Mazi Nnamdi Kanu. Kpọnye anyị. Enwezi onye gbara mmadụ egbe n'ime ọfịa. Anyị ma na-enwe ihe na-eme na enwe ihe ọzọ anyị amarọ. Ata m onye na-agba gọvanọ Amuneke. Hey! Pati Ọbasi bere akwa. Si na ọgbabiri nwụọ. Ọdịnala nwụọ. Na ife na-akasi obi bụ na onye kwere nwere olileanya. Igbu omute enwe m olileanya n'eluigwe. Chike Ọkpara gụrụ egwu Chukwu ka m ga-efe. Ka m ga-efe Chukwu ka m ga. You can imagine ebe Flavor Ijele Africa Fino kpọọ n'ụmụ Igbo anyị dons ihe niile a line up jet ọ na-eche ebuko jet daa na Abuja jet daa pet edochie ejide ya aka orituho ebube dike nwoke Igbo kacha nwa ebube onidoro ịma mbebe onidoro ịzọ ụkwụ na ana mmụọ na mmadụ mana nwa Anambra jide ebube na aritu nwoke ama nwụrata n'ụwa pet edochie kele Mohameze ka na ya oka na ayo Ọsụọfịa onye ọbụla fere akupe na asọvila ewe adalu president ị ga-adalu president ma ịtọrọ ị ga-adali ya isi na ịbụ president bụ ihe ụmụazị je bụrụ ya isi na ịbụ councilor dị izi je bụrụ ya abịa adalu president na ana ihere ga-eme Tinubu. You can imagine ebe onye dị ka ọgadagide daalụ gị n'ana si gị biko tụọlụ gị inu gị kpọnye ya nwe ya. Ọ bụ na Nnamdi Kanu apụta Nigeria maybe the following day. But like, these people are wicked. Some of them might even be negotiating their political future within Nnamdi Kanu's incarceration. Ya no cool there. No apụta no maybe a election. Nke ichila gini. As when the right shots is in authority, people rejoice. And then we're now a bunch of rascals. Mkonye Prince Ate is in Ugbo. The only man has on to negotiate oil contract with a country. Prince Ato Ibe Chukwu Eze, the prince of Ugbo kingdom. A man who be an Anambra Waraki Akere local government. Achomu Kueba ato. Ate Eze n'Ugbo bụ onye Igbo. Nnamdi Kanu nọ n'ime nga. Emeka Ọfọ bụ onye Igbo. Onwe onye nke bụ Emeka anya ọkụ. Dịrị na bụ ndị Igbo. N'elu ndị Nnewi. Costaris. Chikasin. Innocent. Sen. Nnamdi Kanu nọ na nga. Ọjị ụzọ Kalụ. With all due respect, shame on you. Shame on you, Ọjị ụzọ Kalụ. Ka ejebezie na ndị ụka. Evangelist Obuka Obi. Evangelist Chukwu Ebuka anọzie nwa Obi ogene. Achọghị m ịma ya iche.
I don't care to know your opinion. A one man of God on an Igbo now is stronger, more powerful than evangelist Chukwu Kanu Ziobi. Also, the Baba political war sentiments. Anamayogi Chukwu Kanu Ziobi. Ogene. Imana Mazi Nnamdi Kanu no nanga. Kema kafada jikembaka. Nwokeji cassette, radio cassette, na pure water bu billionaire. Oga ipempe. Kema kafada okunere. Kema kafada ebube monso. Aga agoba di Pentecostal. Na ani Igbo. Hey! Agube mfada ede. Nwoke nwe Caritas University. Nwe Madonna. Nwe Osisatek. Onine no, Mazi Nnamdi Kanu no n'ime nga. Reverend Falanike. Anine no. Okwu akaria. Mana asi ya deba. Asi ya deba. Asi na onye fochi okwu ọzọ. Adi mana nge fochi. Adi mana Chineke ka osu nile nke ndị agha. Onye kpọnite nta asị m kwuo okwu a na ọ ga-echebe m. Ọ ga-echekwa m. Ịchọ ịma na Chineke dịrị m ọlụ anyị try ya. Ese na ebe gọvanọ na ebe one useless speaker. Ị na-speak for idiot. Ma ọ na ịbụ igwe akwa ya dideti. Igwe na-atụ gọvanọ egwu. Igwe na-eme ịmụkana igwe ọ kwesị gọvanọ na-abụta na function igwe nọrọ na. Makwu ya bụ igwe. Igwe certificates. Yadeba. I wish na people like Obi Igwe, Party Obasi. I wish na ha ka nọ ndụ tata. At least enwere lyrical vibes a ga-enye ha ka anyị wee na-push this terrible scenario, circumstance or situation anyị nọ na ya. Every day asị gị na egburu mmadụ n'Imo, egburu mmadụ n'Enugu, egburu mmadụ na Anambra. We not tired. Ndị a na-egbu ife a bụ ndị ori. Onye ori ọ chọọ inweta sympathy ogburu ogbu Biafra ọrịa. That is how criminals get sympathy. Eje gburu ogbu Biafra. Ịma na onye a nwe ihe gbasara ya na Biafra. Ọ mara oge a nọrọ ọgụ Biafra, ọ mara how it ended. Ọ mara onye Ochukwu bụ. A na-egbu ụmụnne unu every day. Soludo. Ihe nọzibe ịkparị mmadụ. Onye ọbụla bụ opposition of na campaign. Na opuli ọkparịa ya. Ihe Soludo emega Anambra bụrụ a joke. Anambra bụzi caricature. Anambra is like Disney town. Ka ebe Disney dị na America. Onwe ebe enwe Disney imaginary town in America. Disney Island or something. Disney World in America. Oh, yeah, Soludo turn go to Anambra. Anambra is a joke. Because of Soludo. Kwerende mmadụ nkwa Dubai, Taiwan. Akwefu niile. Ana m abụ unu ọnụ tọ, ma ndịrị unu mma. Akwefu unu niile. Ma gọvanọ, ma senator, ma speaker, ma igwe na-eme ka onukwu. Ọma ndịrị unu mma. Asị na ihe eji ezije mmadụ Abuja bụ ka o were ihe ụmụ ogbenye wenata ha. Mana unu na-eje Abuja were ihe ụmụ ogbenye rukwuo rie ya na Abuja ahụ wee kwuo eme invest na Abuja tọ na Abuja. Chineke anyị Igbo ga-akpụ unu niile ọkụ. Ịma ndị ekwu ya dịka egwuregwu. Ọ bụ na mbụ mmadụ nkịta nwụgo nke mgbe ife na-efesi efe na ọ bụrụ joke. Ọ bụ na ịfụ 1 hour 2 hours ago I believe onwere onye amụma ngwa gị na nga na-ekwu okwu a na-ekwu ị ga-asị na asị. Ani Igbo binie megide unu. Chinedu nwadike si Chineke binie n'iwe. N'ahịa akara aka a ga-eri ngwọrọ. Ọ sị gị binie n'iwe n'oge ọgụ erugo. Ọ sị na ọ doro ya anya. N'ihe a niile ga-agasị. Unu niile ga-anwụ. Hey!
onwe egwu na-ege Ali Chukwuma amalise ọ na-etu ndị Igwe afa egwu eti 1970s ndị Igwe nwere ego mana ha nwee dignity ha nwee pride ochizie osicheta ụbọchị ọnwụ na nwanne ka a ga-akpọ onwe nke ọkụ na onye nwe gị nwere ife ọ na-akpọ ndị odogwu enni ọfọ na onye nwere gị nwere ife oke Jacob dabekata akwa onwe nwoke ọ na-akpọ Jim Pat onwe onye ọgbọ leta ụjọ dị n'Ọkịja ọ sị na leta ụjọ onye mekatara ihe o mere n'Ọkịja lụkata ụlọ n'Ọkịja na-enye ndị mmadụ kwakata ụzọ tikata ọkụ n'Ọkịja Ọkịja niile unanimously kpọọ leta ụjọ n'ichie ya eze dị ọra mma nwaanyị n'Ọkịja igwe na-ezuzu ezuzu ọ na-eme nnekọta ndị igwe n'Enugu steeti a anya mmiri na-agba m na-asị onwe m na anwụ ugboro na-abụ ọrụ n'Enugu aka SG si na onwe PVC na ọ na-atụ vootu ndị Igwe na-akụrụ ya aka n'Enugu steeti imebe SSG ịgụọ mmadụ 4 na pawa n'Enugu steeti ị ga-agụnye SSG mepere ọnụ na ọbụla politishan na ọ na-atụ vootu na onwe PVC ndị Igwe Chineke ga-akpọ ọkụ very shameless men without reputation ha niile na-akụrụ ya aka imeji eke ihe meje go oke Jakota igecha oge echi ige onye Ebuchi ige Chukwu Ebuka ige Ejimofọ oke Jakota emeje like ya ọgụtụ egwu obetu akwa otube onwe onye ọgbọ nwa ọkpara eke onye ọma oke Jakota bebe akwa ife amen Igbo jibiri people ama ka esi ruo Nnamdi Azikiwe stadium people ama ka esi ruo Sam Mbakwe airport Owerri afọm list ndị Igbo tụrụ ego wee ruo airport ịmara ndị Igbo ruo airport ke ndị Igbo enwe kịta ifu billionaire ife ya na TikTok ọ na-eme eri enwecha ndị Igbo n'Enugu anọ na TikTok ya dịbanụ